Ụmụnne m na ụmụnna m unu hụkwurechi ọnwa nnọọ nwaanyị mba nọ aweela m were nnọọ ntị n'ogwu m ya n'ọnụ m were m ọka gbuo ọnụ na ntị ikwu na-amaghị ibezi ya chai ihe ụwawo nṅomi ụmụnna m ka m gbara m igbu oge ọnụ m ga m straight to the point. Ana m otu nwanne anyị nwoke ebe m n'ekwentị ya sị m nwaanyị mba nọ mza ya sị m na nwere akụkọ na gbotowara ya ụmụnne n'ọnụ gwa ya tụledela akụkọ nụ lekiri ebe ya eshi na-enwe nnọọ ihe unu ga-agwa ya n'ọnụ gwa ya ma werekwa akụkọ ewe megịrị wee mụrụ agụ ụmụnna m chem akụkọ ọwụ ụmụ regular talk kele ji otu kara kama anaghị ehi ụra ya gaa n'ihu sị m na mpa ya nna ya mụrụ ya na ya wụ the only child bawụrụ hụkwa the only son na ya wụ the only son papa ya mụrụ. Now papa ya nwere ụmụnne ise ụmụ nwoke ise papa mụrụ ya nwoke dị ọkpara wee too ụmụnne ndị ke nwoke ise ihe ọ pụtara wụ na mmakokwu ya na mpakokwu ya ji ụmụ isii nwoke papa mụrụ ya ya makọghị akụkọ n'ugbo sị papa mụrụ ya wụ dị ọkpara mana kempa ya tụrụ direct ka osogo dị ọkpara na-ele mpa ya anya n'isi too much o ji ha anya ahụ mpa ya mee n'elu ya sọ dị ime n'ala mpa ya mee n'ala ya sọ na ịga mee n'elu eme ya kwuru ka ụmụnne ndị ka ọzọ denwe on his side use ha na fight nwanne eme asị ifu n'ụwa ebe ha shiri bịa papa ya gbalagharị n'oso bịa na ya oke dị ọkpara n'ụwa kelene ọ na-eme asị ifu dị ọkpara papa ya wụ na oruru ya na ọ ya nwa kwesịrị ịwụ dị ọkpara ọ na-ele papa ya anya n'isi and mpa ya wụ onye na-achọ okwu mpa ya na-agara onwe ya ịsọ ọka na-agụ mpa ya sị n'obodo obodo niile mara mpa ya asị onye obi mmadụ mpa ya nwere obi mmadụ nwefee now ya amaghị onye mpakwa ukwu ya na mmakwa ya wụ mana akụkọ kọrọ nụ si that na papa kwa ukwu ya na nna ya ha wụ 5 and 6 na ha hụrụ nwa ha n'anya n'ihi na papa ya nwere obi dịka mpakwa ukwu ya. Now o ruo mgbe oke kwuru na iwe nwanne papa ya nọ ọ na-afolu gbali foli mgbe niile ọ na-amanye mpa ya ọgụ mgbe niile ọ na-amanye mpa mgbe niile ọ kpọgacha meeting na ọ na-awụkwa sometimes ya na papa ya kocha isi nwunye ka osogodi ọkpara mgbe echi n'azụ tepelie bịa meeting papa ya rịọwa mpa mụrụ ya on her husband's behalf wụkwana nwanne nna ya ọ na-arịọ ga na-arịọ ya ebe si ya ekwuole ya ekwekatala ya amaghị ihe megide ma ihe ka ọgbakwa aka na ihe na ọ kwesịrị one big family na ya like hote dị echi na-eme ọbịa ọ ga-arịọwa papa ya n'ebe mpa ya si ya dị nwere ya gawa n'ụlọ ga-elewe ụmụaka ma ya enyere ndụ ya nsogbu n'ihi na nwanne papa ya n'ugwere na ọ ji ụmụ atọ ụmụ nwaanyị abụọ otu nwoke na ọ wụta echiri ihu wee biri. Now enwere ala ha history say that na a particular family a certain family jiri ala ha na biri mpakwa ukwu ya ego ala ahụ bukwere n'ibu presently na ala ahụ nọ na site na ndị nwe ala ahụ the main man nwe ala ahụ ji ala ahụ biri mpakwa ukwu ya ego since ahụ jikwara biri ego ahụ ọ gagazi ihe n'ala ahụ ya ewere ego ahụ gboro mkpa dagidere ya n'ezinụlọ ya na ọ bụ mpakwa ukwu ya na ụmụnne papa ya na mpa ya na ugbo wụkwa na ụmụ mpakwa ukwu ya na-aga akọ ihe na ọrụ ahụ every year ana-akọ ihe ebe ahụ every year ewewe ihe ubi side a akọ side a isi a ga-ewe ihe afọ a ga-ewe ihe ubi ebe a ahapụga side a n'ala ka nkọ ala buru ibu n'ọwa ebe a ka mpakwa ukwu ya shiri kota ma ihe ubi maka na-ewe onye na-ere were na-azụ ụmụ ya. Now mpakwa ukwu ya anwụọ this man na-ewetaghị ego ahụ o werekwana ha ala wetakwana ego ahụ ọ sịkwa na oke balansị ya ka ala wụrụzie eke mpakwa ukwu ya the man anwụọ and ọ mụrụ ụmụ nwoke dịka papa ya shikwara na mụọ ụmụ nwoke the man mụkwara ụmụ nwaanyị ka ekwe ọ ya ka the man onye ọbụla galitere shi mpa ha onye ọbụla papa ya na ụmụnne onye ọbụla galitere shi n'ihi ote ụmụnne mpa ya shi na-akpagbu mpa ya akpọ mma ya one day si ya na ya ga-ala eke ka ya na ụmụnne kee ala ha ka ya mara nke ya enwe marakwa ihe a na-enye nwa ya n'ihi na enwe ihe mere ya echi
na o tere nwanne ya nwoke ụmụnne shi ahụta ya na ha ga-akpagburu ya nwa ya nwoke. Ya mama ya sị yes na idea ya na ọ mara mma. Ọ ya ka ọ kpọrọ ụmụnne ha alụsha ya gwa ha sị na aka ike ala kọsọ ọ gwara ha bifo ha lụ na ha lọta ka emezie ala onye ọbụla mara nke onwe. Ka atọ sị yes na ọ dị mkpa ka ya mara na ya chọrọ ire ya nidere ya chọrọ ire sọm na ka ya were mere were ego mere ihe eji eme. Ke last born as yes ha niile asọpọtụ ka alụ ka eke ya mara nke ya nwe. Ha niile alọtasha ka ha eke mpa ha sị mba na ndị na-eke ala nna ha n'ime onwe ha n'ime mmulo ha kee ya n'ụdị na kedị ọkpara bụrụ otu ka esoro ya eburu. Ọ ndị nwere ịhụnanya n'ime onwe ha na ọwa ụjọ mere eji ekpewa ha ka ekee onye ọbụla mara nke onwe na ya agaghị eke emejie n'ime onwe ha. Tomorrow ha ga-asị na ya emegburu ha. Ha ga-asị na ihe awụ ihe enwe ya adụ azụ enwe ihe mere ya na nwa ya ha ga-akpagburu ya na a ga-ewepụ ya obodo ka ndị obodo kee ya so that kedị ọkpara ga-eburu otu oke a na-eche ebu oke na village. Ọ ya ka ha sị na kama a ga-eke na ọ chọrọ ịga megbuo ha n'ọhịa oji chọwa na ọ ma na ndị obodo kee ya na ọ ga-eketa ihe buru ibu n'ọhịa ojichi iwepụ obodo ya si nọ na ndị obodo mejie ya so that ma eze ma gịnị ga-eti aka n'akwụkwọ onye ọbụla weta akwụkwọ ala ga-etijere ha aka n'akwụkwọ na ọ weta shi mejie in accordance in agreement. Ha agba shaka shaka ka papa ya kee na ha kee ala ahụ n'ime mmulo ka ha mewa ahụhụ ka mpa ya hapụ ka sọm were onye nka were ka onye nka were ka no na a ga-ewepụ ya ebe ahụ onye ọbụla eburu oke ụdị o ruru ya. Ha emeri mala mpa ya sị mba ewepụga ala ha niile na village. Ndị obodo ahụpụta ndị ga-abịa wara ha ọhịa gaa hụchuo ebe ala ha nọ aga wacha ọhịa apụta eshi a na-eke. Ha sị ngwa kedị ọkpara buru ya wụ papa ya mpa ya eburu otu. Ha sị ya na ele agbala nne ya enwere ala a na-enye nwaanyị ala were kwere dị ekwu ebe ọ nọ asọ nke dị ọkpara nwe ya wapụ asị nga osogodi ọkpara buru ka osogodi ọkpara eburu ndị ka ọzọ eburu oge ruo ha kwe mpa ya aka ụta ka esi mejiere ha. Eze si tie ha danụ jụọ ha sị ha emetekwere ya ọkwụ otu na-eshi eme ka esiri mee ka ha sị yes. Enwere onye megburu ngara ugboene ha sị nọ. Enwere onye akpagburu ha sị nọ. Enwe onye buworo ha sị nọ. Asị ngwa ha ga-emeji akwụkwọ weta akwụkwọ ka etijuore ha aka na akwụkwọ onye ọbụla ga-akposo ya meji akwụkwọ weta eze tije aka n'akwụkwọ. Ụmụnne papa ya ọta ka ha si tikọrịta juo aka na akwụkwọ onye ọbụla tijuo aka n'aka ka akwụkwọ nwanne ya ya wee witness na onye anọwa ya nwụ ala n'ote papa ya shiri gwa eze o shiri mere eze mekwere na ha onye ọbụla were dọkụmentị ya lawa. Now ka osogodi ọkpara abịa jụọ papa ya na ebe ọ na-ekweghị ka eme ihe n'ime mmulo ha what of ala ha na ejiri biri mpa ha ego kedu mgbe a ga-eke. Papa ya gwawa ya si no na ala ahụ awụghị ka ha na ala ahụ ga-anọgide ntị ndị nwe ya abịa ha eweta ego ejiri ha eweta ego nna ha gbajiri ọ eme ya ote ekwesị isi mee ihe the two fathers mere agree. Ya sị oke ọhịa o kwuru na ala ahụ na o kwesịrị ịwụ ka ha na ala ahụ na o kwesịrị ịwụ ka ha. Papa ya jụwa sị na ọ na-awụ ka ha na ọwụ hisiri ala ahụ ọmaghị ya ọ ka ọ bịara ịwụ ya ọ nọgasị lekwe ka e kwuru ugboene na ya ekele ya na ha ekele ihe nna ha nwe. Ọ gwawa mpa ya sọrọ ka mpa ya nwere plan. Papa ya gwawa ya sị biko ya koziri gawa ebe ọ na-aga. Mpa ya baiga n'ime mmulo ya ala ya mega that day kechara onye ọbụla lọtasha ka ọ ga-akụkọ n'ugbo n'ụlọ n'ihi na ọ gaghị erezi nwu dat mata na palace eze onye ọbụla ma history ala ahụ ya elu na-ajụga nwanne ihe ugboene ụkwanụ mpa ya tọpụrụ ya ọnụ. Mpa ya sị biko koziri gawa ya mere na moto laghachi ebe obi ekecha na ala ntara. 5 years later diọkpara the man bịara ji ala ahụ bịa ebiri ego diọkpara ya ụkwanụ age grade papa ya ebilite bịa meet mpa ya sị ya na ya chọrọ ịbịa were ala ahụ na ole anya na mmadụ agbalitere o rutele mgbe onye nwe ụkwụ ga-ewere ụkwụ ya. The man egwecha mpa ya so nsogbu anọ nakwa mana condition ha nwere n'ala ahụ ya si yes na mpa ya gwara ya gwa na lekwa ego ole a nara lekwekwana enwe ihe ndị ọzọ okwu gasịrị na ọhịa eji bịa mitie ya ka mara ihe a ga-eme. Papa ya agwawa ya sị ya na ihe mere na ọ ga-eche ụmụnne lo n'ihi na ya ọha nga ha na jide aka n'ala ahụ na-agụkwana ihe ebe ahụ na ha nidere nọ present ka mara na onye nwe ala bịala fọ ala ya. The man asụ oke ọ ya ka o jiri oji ụmụnne ya lọtasha that Christmas na ha biko na ihe gbasara ala ahụ ndị nwe ya bịala na ha lọtasha ka emejie ya.
ụmụnne mpa ya niile lụtashịa ndị nwe ala bịa ha eburu mmanya bịa ebidokwu ekwe na ala mpako biri ego ka ha chọrọ ịbịa kwụghachi ego aha na wee nwekwara ike were ala ha. Papa ya agwawa ha sị na akwa ha mana ego ole ala ha na ego ole mpa ha biri mpako ha si yes na ọwụ ha na-eche eche na ha agba ha ego ole ọwụ. Mpa ya sị oke na ọwụ na ha kwụghachi ya fine na ha were ala ha. Then ọ bụrụ na according to mpaki ya gwara ya sị that na ọwụ na ha kwụghachi the money na ha were na ha sịkwana ha eji ha ego ịkwụghachi the money na ha cheke value ego eji were ala ahụ na nwawega ha a portion ruru a ga-eji nwa ego ahụ azụta n'oge mgbe ahụ ego ahụ na mpa ha jiri biri na n'ihi na ego ahụ agaghị azụtali that size of land mana si cheke years of that time enwe ego elu ala how many plot ego ahụ ga-agụta ogodo one plot wụrụ half plot ego ahụ ọ bịara bebiri ga-azụtali si pụwaga ha ala from there ma ọ bụ na ha agaghị akwụli ụgwọ ha eji ha ihe mpakwukwu ya gwara papa mụrụ ya. The people say yes na ha ga-akwụ ụgwọ na ha chọrọ ịkwụ ha ụgwọ in full na ga-erite ọnụ the money na ọhịa ha bịara ka erite ọnụ the money. Koso ga-edi ọkpara amaliri that na ala ha wụzi ike ha na papa ya ụgwanụ mpakwukwu ya gwara ya nwa na ụmụnne ndị ka ọzọ that na after 10 years ọ na ndị nwe ala abịa weta return ego ahụ na automatically ala ahụ nọ n'ọwụla ala ha na ya na-eche ka diọkpara nne misfire ya na-eche ka diọkpara nne ji ihu ihwe kpatara na papa ya jiri zige ya ọgwa ya ọka na ọgwa ha agwa ya na n'ọhịa echere ya ọ dabatakwala iberibe kọrọ ya akpụ na ihe na ọwụ papa ya. Ndị nwe ala elekọrịta onwe ha 10 years ihe mere ages ya si yes na automatically na ala ha wụla ke ha oles ha sị na a chọrọ ịzụgharịa na ha chọrọ ịzụgharịa ga-echeki ihe ala ahụ nọ currently ha ereshizie ha dị ala ma ha need dị ala so badly na a ga-ereshisi ha na ereshi. The man asị mana ọwụghị ya papa ka ya gwara ya na agreement the two old men nwere dị iche na ihe na ugbeene okpuke ya sị na ihe ya gwara ya wụ ihe mpa ya gwara ya na kedu otu o si dịrị ya ka mpa ya ga-ebiri ego were gborocha mkpa kemgbe how many years. Agreement is after 10 years ọ na-eweta hụ return ego na ala ha wela ka ha automatically na ọ webe ya kwụ. Papa ya agwawa ndị ahụ sị ha biko na ha ewere iwe na ha ga-abịara ije a ka ya kọọlụ ụmụnne ya tụọ da gwakwana ha ihe history kwuru gbasara that land ikekwe echefuola the papers okesa ha alasha. Papa ya gwawa ụmụnne si na kedu mgbe papa mụrụ ha jiri gwa ha dasị na after 10 years na ọ na ndị ewetaghị ego ahụ na automatically alawọla gị ha ka o so gị dịọkpara sọ ihe ọ gwara ya. Ndị ka ọzọ so na yes na ha nọpekpere ha mmadụ ise team up uncles ya ise team up against papa ya. Papa ya gwawa ya sị na no na ihe ha wụ ihe mpa ha kwuru ọkwa ihe ọ gwara ya. Papa ha sị that na ego a nwoke ha bịara bịa biri from that very day the man bịara biri ego ahụ from mpa ya na ka ha gaga n'ugbo ahụ biri na-akọ ya ihe na-egwe ihe ubi dị ya since ahụ ka ugbo ahụ nọ in their position enweghị every year ha na-anaghị akọ ubi dị ya ha na-akọ ụgbọ ebe ahụ na papa ha sị na ọ bụrụ na ha bịa weta ego ahụ full si relizere ha ala ha abịakwana na ha agaghị akwụli ya na ha ejighị ya n'ihi na mgbe a naga ego ha amaghị na ọ ga-anọrụ ihe ọ nọrụ today mana agreement wa agreement na ọ bụrụ na ha akwụlighị ya ha echeki ala ego ahụ ga-azụtali shi na ala ahụ kpọbige ha ala ka ọ bụrụzie na ha ewerela ego ahụ zụrụ ala n'ihi na ego eji gbajiri ala dị obere ala agbajiri wite ego ahụ buru ibu ego ahụ agaghị azụtali ala ahụ n'oge mgbe ala ka nkụ. Nwanne mpa ya sị na okay in that case na a ga-agawa village because ihe akwụkwọ ihe mpapa ya gwara ya na ya na-esense na ndị ahụ taa ha kpatala ego abatala ha aka na ha achọrọla ya ezigbo ego ọbịa na-etwistizi ọ chọzi na iwerezi ala ha anya ha just like that. Anya wa agreement mpa ha nwere not ha nwakwu egwu n'ugboene na ihe ama wa ihe papa ya ihe eji aka na ọhịa mpa ya gwara ya ma nwe ihe ọzọ ya na-atụkwasị enwe nke ya na-ewepụ ka o so gị dị ọkpara sị na eventually na this man ọ bido ịyọkọ ihe ugbu a na ha nwajụ na ọ ga-ewepụta okwu obodo na ọ bụrụ na papa ya hapụ edere ha ekwu otu olu na iji ala ahụ ga-eri ya ga-eme gị sure of that.
papa ya reply ya nwanne ya nwoke so ọ bụrụ na ọ wụ iji eziokwu ga-eri ya no problem fine no problem. Ya wụ the last threat uncle ya shiwere mpa ya. Ọ rakwara ha ahụ okwu otu asa ka ọ ga-apụ village ewepụtakwa n'okwu village. Ndị obodo agbawo eze a na ịga ndị kabinet onye ọbụla họl eju n'ihi na ala ahụ amaara ala ahụ amara. Ọ ya ka papa ya bilitere eze asị ya gịnị ka ọ kọwatara ha ihe egwu a ji nọrọ ebe a. Papa ya ebilite wee gwawa ha si that na nọọ ndị nwe ala ha kụga ihe n'ubi kemgbe ha dị obere, na ihe a kọtara n'ubi ahụ so zụọ ha n'ala ahụ awụghị ala ha. Onye nwe ala ekwekwara famili nwe ala, the man nwe ala ahụ ji ala ahụ bịa ebiri mpa ha ego, lekwekwara ego ole o biri papa ha, wee kwuo na ya ga-akwụghachi mpa ha ego dị ụta. Mpa ha sị mba na anaghị eji ọnụ sa ga-akwụ ego a mgbe dị ụta n'ihi na mmadụ na ego ha na ha nwere ike mgbe ahụ ọsọ ga-akwụ ya ọ gaghani what of ọkwụlikwen ihe ọkwara na ọkwụlighi ego ahụ mgbe ọsọ ga-eweta. Na mpa kwukwu ha jiri ọnụ ya sị that na ọ bụrụ na ya akwụlighi ya bịa n'ime ala ahụ na nwawa ego ya ala nga ego ahụ ruru ha emeyororo m n'ọwa agreement. Ọ ya ka the man akwụghachi ego ahụ ya nwụ. Ụmụ ya gbasịsị onye ọbụla apụchi oji bekee ha makwa na etolitechekwa apụkwa because almost 8 grades ha apụkwa n'ugbere. The man nwa dị ọkpara ya be meet na ọ chọrọ iwere ala ya gwa ya sịlekwa agreement papa ya na papa ka ya nwere ọ sị yes. Ụmụnne na-ekwuzi ọzọ na-ekwuzi ihe nna ya na-agwa ha ihe ya na-anụghị na ntị eme ha ebido nyewe ya allegation that na ndị ebile ya ego na ya chọzi isi n'azụ release ha ala na enwe ihe dị otu ahụ. Enwe onye ya nara 1 naira, na enwe onye ya nara afọ, na enwe onye na-amaghị ya n'obodo ya na-eri kere eruru ya ka o sogodo akpọ ebilite sọwashi na papa ya na ọwa ogbomagada na omeode nwa ahụ kọwa ezigbo mmadụ mana ọwa ajọ mmadụ. Ya chọrọ ikwu today na nna ya hụ nna ya hụ nna ya na ọwụkwa nna ha na ọwụ nna ya ka mụrụ na arụghị isii nna ha mụrụ nọ ya nwoke dị ọkpara. Na elekwa ihe papa ya gwara ya na ndị aji ala biri ego na ọ bụrụ na ha kwụghachighị ego a after 10 years so automatically ala ha wụọla ke ha, mana ha bịa ha ala sị ha chọrọ ihe ha ga-ewerere ala sire chizie ha na ọwụ ihe papa ya gwara ya na kedu onye ga-egbachi gị mmadụ ego after 10 years ọ kwụli ihe gị return the money gị return ọ exactly that amount ịgbachiri. Eze elewe ya sị na agreement wa agreement na enwe ala ahụ ekwughị na ọ ga-gị more interest because according to nwanne m nwoke ọ sị that na ala ahụ na ụlọ koga ihe na ya papa na koga ihe na ọ ihe wetara n'ubi ahụ mainly ka eji zụọ ụmụ mgbe niile ubi ka nkụ ala ka nkụ ihe ebe ahụ ka ha kepụtara ihe eji zụọ ha na enweghị mgbe edere ego ahụ ka ọ mụ interest because ha koga ihe n'ubi ebe ahụ ha enweghị ihe etiri n'ubi ha use the land ọ ya wevuru the interest away. Then na ọ bụrụ ha akwụlighị ego ahụ mgbe ọbụla ha bịara ịkwụ ma ha kwụtaghị ego ahụ sị chekie a portion ego ahụ ga-azụnwu nye ha. That was the agreement. Na ndị nwere agreement anọ nga n'ugbeene mana ndị dị ndụ ha gwara bụ ndị kwuga ihe n'ugbeene eme yororo. Nwanne papa ya sọwashi na na-eme ya eme na o mee ya egbuji aka na ala ahụ after 10 years na ọ wụọla ke ha, mana ha chọzi ịzụrụ ya ha bịa ka gwa ha ego ole ala ahụ nọ ka ha zụrụ ya. Ọ ya ka emekwara meeting mechaa mpa ya sị ya ekwuole ihe papa ha gwara ya na enwe ndị ọdatị na-ekwuga ebe na ọwụ oshihụ n'ọnụ mpa ya pụta. Ọ ya ka eze sị na ha ga-eche ya eche gwa ụmụnne papa ya na ha ga-eche ya eche ka ha dị sure na ihe ha kwuga na ọwụ ihe mpa ha gwara ha n'ihi na ha maara nwanne ha nwoke papa ha asị onye ezi obi na that man na ọnwụghị onye na-amaghị ya n'obodo na o nwere obi mmadụ too much na enweghị onye na-amaghị ya. Isi na after 10 years na ala ahụ automatically were na oyi ka ihe nna ha ga-ekwu mana ebe ha sị nna ha ọhịa nna ha gwara ha no problem na ha ga-eche ya eche na a ga-eyigharị meeting na ka a ga-eche eche a ga-eyigharị meeting ha laruo the next day papa ya nwụọ arịa just not dance long nwụọ. Nwanne papa ya na-eti na ya gwakwara nwanne ya nwoke agwa
nakwa papa ha akọgbuole because of gị na ajụ agwa, because of ihe o metere, ihe ọ chọrọ imegide ụmụnne, megide ejie, ahụhụ mpa ya ejigide ala ha na enwe ya ga-enye ala ya ere resha eme ka ọzọ, mana mpa ya jigiri ala jie ya dị intact, na ọ gara ga ekwuo ihe na-awụ ihe mpa ha kwuru na ugbu akwa ọnwụnwụ na akwa ekwue ụmụnne ndị ka ọzọ a na-ele ụjọ ezu onye ọbụla ahụ n'ifu ya onwe ya na-ele ihe ọnkụl ya ebubo obogidege papa ya na mpa ha kpọgburu ya bikos mpa ha mana arụrụ ala nọ na ihe ọ na-ekwu, ihe awala gbara ejis na kwesịghị ikwu ihe ya na-ekwu ya bịa lege ihe ahụ, lege ihe ọnkụl ya na-ekwu, bịa na-echeta ihe ọnkụl ya gwara dat na ọ bụrụ na ọ dịra ha kwuo otu olu na mitin a na-aga na iji ala na ọ ga-eri papa ya ọhịa o kwuru. Papa ya reply kwana ya dat na ọ bụrụ eziokwu ga-eri ijie nsogbu anọ, no problem. No, the last threat uncle ya issue papa ya. Mgbe uncle ya bịa mewe asị ifo papa ya kọgburu ya na ekwu ihe eziokwu this and that. Ya gbapụsị ya meet eze obodo ha. Gwa eze obodo ha that na ọ papa ya nwụrụ si liere ene na ya kpata ego ya bịa mebere ala nna ya. Onye etikwurele 1 naira. Onye rekwela ala ya na ọ na-ere ji oge ji ịbịa mere mpa ya beria. Na ya need support anybody. Na ya ga-alike ka eliere mpa ya na ya kpata ego ya bịa mebere ya. Eze agwa na na-eme ya eme na ọ omenala onwe ihe ọjọọ nọ dị ya. In that case na wish ya not granted. Nwanne papa ya gbawaliwali na-abara ya na ya mpa ya just na-eweta gị ihe nwere n'ezinụlọ. Kedu ihe nwanne ha nwoke ga-eji nwa elie ya tega ya n'ala just like that. Echezi mgbe nwa ya kpatara ego while ha nọ nga dị kwụ to task jikwa na ịga ile nwanne ha lie nye befitting burial. Ọ nọrọ nga agbapụ oso obere nwa ha ka ya ọ maracha na ịgakwuru eze buru family mata gakwuru eze ya tụpụrụ ya ọnụ. Eze akpọ meeting eji oji sele mgbe ga-adị mma ka a ga-ebulata nwanne ha nwoke from mortuary lie ya. Nwa ya nwoke si ya kpata ego ya mebere ala nna ya na onye tikwurele 1 naira. Nwa kwugo ihe na karịala 18 years ọ wụla adult. Ọkwanụ dị ọkpara dị manụ nwụrụ ị gaghị force ya iliri ya nna ya na ihe ọ chọrọ ihe otu ọsọ ga-adị ka ọ ga-adị. Ọ wụla dị ọkpara nụ shiene obi nna ya. Epike date ebulata mpa ya gwuo ala ya nọ present egwuchi ili mpa ya edere ya mas tọege ya na ili kwụshi aja. Mgbe a na-egwu ili mpa ya paaki chabere ngwongwe ya paaki ala akpa ya were nwe ya koege na azụ ya nọrọ dị ya standby nga elige mpa elekwe mpa elicha n'ihu obodo niile ya were waterproof oge nna aja ili kwujucha kwara aja ili mpa ya kwuju enọpụta waterproof black were doye n'ime akpa ya. Obodo na-ele people alashbed enwebe onye ọbụla ka nọ present mana ihe ya na-enye ha ihe nye na ha asọ ya zụta mmanya ọkụ zụta ka ọzọ ihe niile ya dowarala ha na kwekwe na akpa ya were nnọọ aka kwụ aja ili papa ya nga ahụ dị fresh n'ihu obodo niile tige na waterproof mashi etinye na akpa ga-eme iti eze daya na ngwedatina ka ya ga chọwa ụzọ ya ka ya chọwa ụzọ ya ịzasị ya gaa nke ọma na otu esi hapụga obodo. Now information ya bịara nweta after ya pụwara obodo ya hapụrụ obodo ha that na ndị ahụ ananwe ala ahụ jụwaziri ha so oke ebe ha sọ ihe papa ha kwuru na ọkwana ego ole ka ha ga-achọ ireshi ha ala n'ihi na ha nidiri ala ahụ. Nwanne papa ya ke papa ya toro si na ya ga-enye ha n'ala ahụ na 25 million na 1 naira agaghị hapụ ya na shishi agaghị hapụ ya na ọwụ the only benefit ha nwere wụ that na ha bịachi ịzụrụ ala ha zụrụ ya according to ote nna ya shirikwa ha na ha ga-erekwa na ala ahụ kemgbe ego ahụ ejiri ya ha na ọmụmụrụ nwa ya ma gịnị ma ilekọta ala ahụ make sure na enwe onye kofuru oke na ha ga-ereshi ha na 25 million. The young man is okay, no problem. Na ha ga-anata ozi ya na ha ga-eji ha oji agbasa meeting ndị obodo na-asị nokwe 25 million. Ha nụrụ ga-akpọ ada nne ha lụrụ di akashikwere n'ike si ya lekwe ihe ndị akwụghị. Ada nne ha agwawa dị nwanne ha nwoke si na ya ga-like ịlọta village na ya ga-enye ha the money nya ha akụjasa sị ya si ya ga-enye ha the money mana ya ga-alọta ya na enwe ihe ha ga-eme before ya na-enye ha ego a. Asa ada nne ha amaghị na moto lụwa bịa meet eze obodo akpọkwadebe meeting ha wụchasịa
Adanne had a check of 25 million naira. So ha na ihe no check of 25 million. Na ya ga-enye ha this check, mana ha buru ụzọ gaa na ili nna ha, nna amụrụ ha, gaa kwụrụ aja ebe a huo n'isi na ihe na ha na-ehe kwuru na ọ ga-akwụla ihe ọ gwara ha na ọ nọ n'ili ya, na ọ kpọrọkwa ha gawa ebe ahụ nọ, na ha hụrụ ya aja n'isi, na ha elekwe ego a 25 million naira check ya sign ya na. Ma ọkwa nna ha emeghị ya, that means ihe a nwanne ha nwoke kwuru wụ ihe papa ha gwara ha na ha ga-ewere ala ahụ, na ha ga-adọ ya. Nwanne papa ya elekọrịta ụmụnne ha, elekọrịta onwe ha, nọrọ nga abụọ gaa taa ntị lụghachita si yes na ha ga-eme. Ha niile aga n'ili mpa kwukwu ya, wụkwanụ mpa ha, chịrị aja huo n'isi na ihe na ha kwuru ga-akwụla ihe ọ gwara ha gbasara ala na okporokwa ha. Ha chịsaju aja, dị woman ewere cheki akpa ha n'aka, ha ede aha ha, ebido mezie akwụkwọ, ha eweghara ha ala ha. Ụmụnne papa ya ga-eke 5 million, ha ekiri eke ha ga na the woman ejizi oji si ya ga-like ịhụ nwa diọkpara ha nke nwanne ha nwoke hapụrụ, n'ihi na that man wụ onye eziokwu na ọkwụ n'eziokwu, na exactly ihe nwanne ha nwoke diọkpara ha kwugewu ihe papa ha gwakwara na ha, na ya ga-like ịhụ nwa diọkpara ha ebe the man na-ekwugide eziokwu, ya mahụ ihe butere ọnwụ ya, mana ebe because of o kwuru eziokwu kwute ihe papa ha kwuru na ote eshiri agreement enwere ọtọkwasa otu ige ha eti, na si biko compensate the young man on behalf of his father. Ya na ụmụnne ya kpakọ isi, ya na akpọ ya fon ya kpọgwa jinwa uncle ya, because ya kparịrị umerene ya na dedi umerene zụrụ ahịa n'Ọnịcha, ya gwa dedi umerene silekwe onye kpọga igbo ya so onye so n'ọwụ somebody na arụ na palace eze eji nọmbe gasị ya epiki ọgwaba na biko na eze chọrọ ịhụ ya, ya echeke mgbe ya ga-enweta ohere gbarute. Eze agwawe si na ndị a drọpụrụ meseji kọwaziere ihe mere na afta ọ kwere na aja ili nna ya were iwe na ọnụma gawa oji bekee. Lekwe ihe mechara na mee na ndị ahụ abịala zụrụ ụmụnne nna ya ala ahụ, akwụkwara ha 25 million, gwacha ihe a gara ga eme n'ili papa ha nwụkwanụ mpa kwukwuye. Na because na nna ya kwuga eziokwu, ha sị na ha ga-compensate ya with 2 plots of land from ala ahụ, si kọpụta 2 plots nye, gbazie the rest fence. Nọ ihe ya kpọgara ka o nwee ike emewe akwụkwọ ya, enwe ebe a na-enye ya emewe akwụkwọ ya, etiri aka n'aka akwụkwọ otu ugbo na ya rọndụ ya ṅụọ ijie ndị nụtara ofu onye n'ime ha lọta, ekelecha ya ọsị ya atọrọ ya ala aka si ya mgbe were 2 plots were mee kpọọ sovia mee. Eze etighị aka na akwụkwọ, emeji akwụkwọ ala ahụ, were the document lawa. Ụmụnne nna ya were 5 million naira ha natara ndị onye ọbụla lashia na nwanyị mba nọ ya ka ya nọ ihe emene o mere na ọ na-agala 1 year and now this thing mere ọ ya ka ya nọ. Nwanne papa ya ka o sogide ọkpara akpọwa ya na fon na ya saka ya rịọ ya mgbaghara na otu ihe niile eshiri mme nnọọ ma ọnwụ mpa ya ma iwe o jiri pụọ ma gịnị, na ya saka ya rịọ ya mgbaghara na ọgbaghara. Ozugbo ya nụrụ olu ya jụwa sele obi ya ga-eshi agbaghara, kedu otu ya ga-eshi ebe ya ga-ebido. Na o chefuru okwu ọ gwara papa ya, okwu ikpeazụ ọ gwara mpa ya, ọ sị papa ya na ọ bụrụ na mpa ya ekwughị ihe ahụ o kwuru ha niile akwụrụ n'otu olu, na iji ala ga-eri papa ya, na mpa ya nwụọ the next day after the meeting. Ka mpa ya na-ekwere hụ na ihe ahụ nụnụ ya na ụmụnne ekonụkọ kwuo, mpa ya nwụọ na exactly otu ahụ shi tere na iji ala ga-eri. Mpa ya nwụkwala. Kedu ihe ọ na-arịọ mgbaghara? Enwerela ya na ya bụ okere, enwere ka ihe ji ọgwa wee sị na enwere ihe kpatara nụ na enwere ya were ije ya gagado gbasara ọnwụ mpa ya ma gịnị, otu ya na mpa ya na-eshi eke okoko na ya sị ka ya rịọ esi biko wepụ aka nga o ji gbaghara ya. Gbanyụọ ya fon na ntị bifo mara kọlụ na-abịa aghara maka papa ya toro ma ndị ka otu ochiri ha na ise ahụ nọ nga aghara ri ego 5 million ka 25 million naira ndị akwụrụ ha na ise hitoro n'oke ọrịa ndị ka ikenye. Ụkwụ ka osogide ọkpara aza jucha na gbawa iji agbagodi ya bandage a na-eshi na o rere from inside, na enwere ha ga-eme gbugodo dị ọkwa efiri dị ka dị ore shi add up mgbe ọ na-etetere n'ụkụtụ ọnụ ahụ erejigile na that man che irepụ oge o regeregide vanish na ụdịka otu o shi erege ihe ọsọkwara nga were saa ya ihe ọsọ ya na-eshi enwe onye rugo nso nọ ya makwana na ọka ọ nọ n'elu ebulalo le village gbotowa bulalo ha ndị ka otoro onye ọbụla na room ha, onye ọbụla nọ n'ụlọ hitowa juo ha na ọzi ke last born gakwugere eze
na-agwaga eze biko na ya achọghị ịnwụ na-elekwa ụkwụ ka ya na ọ zawala nọtawachara na ụmụnne ka ike ha ụkwụ ka ha zachaa na agbawashi agụ mmiri na ya achọghị ịnwụ si biko kpọọ nwanne ya nwoke kedị ọkpara ka ya confess ara ya si kpọọ ndị bịara bịa zụrụ ha ala ka ya confess ya na ya nwoke ntakịrị ya naghị ekwekwe emewe mitin ahụ ya na-ahụta di ya na mmadụ batara n'ihi na dimkpa ise eturu ya na ọ bụ ihe ka Osogedi ọkpara tiri n'ọnụ kwuru ya kwuru n'ihi na ọ sọ ihe papa ha gwara ya nọ ihe papa ha kwuru na ya dịrị ya dat na ndị nọ abribụla ka diọkpara ha na-nye ya ego na ochile na azụ nara ego na-achọzi iwere dị ala rediziere ha o mee ya eyi okwu dịka ọwa eziokwu ya ejiri nọrọ na saịdị ebe ọ nọ na ya biko sikpolata nwa nwanne ya nwoke ya amahụ ihe ebe ike egbughị egbughị ha niile onye ọbụla mkpụrụ n'ime ụlọ na-ere eze sị na ya amaghị ihe ya ga-eme na ọgwụ ya nwa ji mgbaghara na ihe ga-emewe iji nefi ya lọta ka mara ihe ọ ga-ekwu lekwena ka ọ jụọ ọnụ ya gwa ya ihe o mere n'otu o jiri mee ọ wụ onye ọ chọga ka ọ gbaghara ya ọ ya ka eze jiri oji jie dagai na palas na-akpụ ya akpụkwa ya na eze chọrọ ịhụ ya nụrụ nga agwụrụdo ọ ga ya lọtara eze na-agwa ya tasị na ya elekwa ihe nwanne nna ya goga na ihe mere n'ụwa na ya gara isi ka eti meeting mana ya nwetara information na ndị ka the down 4 of them the down agaghịzi ihu ije onye ọbụla hitoro na ime ụlọ na-aga eleta mana ebe ọ pụtara bịa kwupụtawa kwuweta ekwuwe na ọ ga-alike ịma ya nwere questions ya ga-alike ịjụ ya ọ ya ka eze jụwara last born papa ya nwanne papa ya ke last born kele ugbu obega akwa n'ugbo ene na kedu obi shi ike ha mgbe ha madatna ihe awụ ihe mpa ha gwara ha ga-awakwa n'ili mpa ha ga-ekwere aja na ha n'isi ọ gịnị wụ ihe obi shi ike ha jiri ga n'ili nna ha ga-ekwere aja ahịa n'isi na ọ ga-akwụkwala ihe nna ha gwara ha ivu ndo na ha dị awe ha ma ọfụma na ọwụ ihe papa ha kwuru kedu ihe nyere ha obi shi ike nke ntakịrị agbahụ na aka na mgbe okwu ahụ dara na ụjọ bịara ya jụwa Osogedi ka Osogedi ọkpara kwa na nwanne papa ya ya jụwa ka Osogedi ya jụwa nwanne ya nwoke ka Osogedi akpara na ihe na ọ dịkwa shọ na ihe mpa ha kwuru si yes na ọ dị shọ mana agbara na-eme aka azụ mgbe ụfọdụ na ya don't worry na ka ha anya ha nara dị money ka ha ihu ihe n'isi ganara ego ahụ na ha ga-aga chie nọ mpa ha ka ọ hapụ inye ha nsogbu na ọ papa ha ọ ga-ekwe eme ha ihe ọjọọ convince ha na ọ ihe ha jiri bịa nara dị ọ ihe ọzọ ga-eme ya ji bịa nara dị ọkwa ihe ọ gwara ụmụnne ndị ka ọzọ convince ha jiri because ọsọ ya wa ka papa ha gwara ndị ka ọzọ ọgwa ha mpa ha gwa ha ka Osogedi ọkpara sọ ya maka gwara ndị ka ọzọ just join anya support na yes na agwakwara ha watozi ashị iji baa ka ihe o kwuru up na owote okwu shi rutere ha ọ ya ka ya o kwekwere ihe si ya biko ya gbaghara ya na ya dade na o kwere aja ili nna ya na ya amahụ ihe o ji ya ga-emege na enwebe o ji aka na ya wepụga aka ya biko ya nọrọ nga na-agwa eze si biko na ya ga-alike ka ndị obodo gbakọlata eze akwana ya sọwala dị mkpa na ya ga-aga tọọ ogbe ka ọrụ ya ekwe n'obodo ga-agbakọ ka eme otu na-eme ya ga-agbapụ Osogedi enye ha ego ha akọ ekwe ọ ya ka agbakọtara agwa nwanne papa ya so repeat ihe dịla onwe ya ege ya ekwuo ihe n'ihu ọha niile kemgbe okwu ga na Eze's Palace n'ihu ya na eze okwuo ihe n'obodo niile onye ọbụla na-eti na a na-agba n'aka na-eti onye ihu na-eti onye azụ na-eti ya na gasị biko na ihe kpatara na ya ejiri lowe iche n'ogbu ewu ịgọrọ ọnụ ya ihe kpatara eji lọwa ije n'ugbo enyi ya lụrụ na ọ bụ igoro ọnụ ya a ga-ebute ndị ka ọzọ ndị ka ụmụnne papa ya ebutejuo ha ụmụnne ha ụmụ ha ma gị na mgbe ekere nji butejuo ha bute ha na isi ụta ka onye ọbụla kwụrụ aka n'imi na họl ya sị biko ka ya ihe sị ka ya gwa ha wụ na ha biko na echi Chineke nna bi n'eluigwe bụ onye ama n'ahụ na ihe n'ahụ na nzuzo ịgwa ikwupụta n'ụbọchị taa na enweghị ebe ya ji aja ili nna ya gaa because as young as he was then na enweghị ebe eji aja ili nna ya amaghị ebe eji aja ili ha gaga na ọ wụ Aneda na village a gwara ya dat ya ekwere aja ili nna ya were jụwa ogo ekwerekwa na aja ili nna ya ọ gwa ya ọtọ ga-esi ajụ ya ogo na every Eke market day na ya chịkọrọta aja ili nna ya ahụ ya were gawa ebe ọbụla naga na every Eke market day ya cheke eshi Eke mara chịrịta aja ha na every 4 days were bịa jụọ ogo kọpụta na eji ọkpọkọ papa ya kpọkọ mpakwukwu ya kpọkọ ụmụnne kpọkọ ifuru mpa mụrụ ya jụọ ha sị na ha ga-aya wụ ije na ọwụ papa ya kwuga eziokwu ọ nwụrụ truli n'ime eziokwu ahụ ọsọ ọ wụrụ eziokwu ga-egbu ya no problem na onye ọbụla aka ya nọ n'ọnwụ mpa ya na ọ ga-anwụ chụsụ oyi na ọ ga-arịọ ọfụ ọnwụ agaghị erutere
na ọ gwụla ihe mega every 4 days, every Eke market day. Ndị obodo etinye woo n'ọhịa na-eme every Eke market day. And the reason ya eji na-emekwana ya because of ihe ọ gwara papa ya n'ihu ya mgbe ọ sị papa ya agalaga nara ndị ahụ nwe ala ahụ ego chọzi ireliziri ha ala ha without telling them na ewetara ha ego. Papa ya gwa ha na enweghị ego ha wetara na ihe ekwugewu ihe papa ya gwara ya na otu okwu shiri mee. Na ya chetara ihe ọnkụl ya na gwara nwanne papa ya na gwara papa ya that na ọ bụrụ na ọ dịghịrị ya nwa ha ewere otu olu gaa meeting ha na-aga na iji ala ga-egbu ya. Ọ ihe ọ gwara papa ya. Papa ya reply ya that na ọ bụrụ na ọ bụ iji eziokwu ga-egbu ya ya nwụọ no problem. N'ọkwa ihe kpatara ya ji kwuru aja were na-ajụ ogu enweghị ebe ya gara ya maa na kedị ihe na ọhịa na-emegwute aja ili papa ya. The man onye da na village a gwara ya ihe ọ ga-eme gwakwana otu a ga-esi kwuru ya ekwurokwana n'ihu ụwa niile. And the reason ya jiri kwuo ya ka ha hapụ ịga ga-echen nwa ya so that aja ha ili mpa ya ekwopụla ya before aga kwuo okwu ichen ya anything can happen exactly as if this man ọ nụrụ ihe n'ugbo ene na ke ha sị ha ga chen papa ha onye mama ha chen chara mpa ha bịa file ha ga-echen na mpa ya. Nwanne papa ya sị mba na ha emetọ ha gaghị outside nọ naanị papa ha ka ha nwanne nwoke nke dịka dị ọkpara gara ije ihe niile ọ naanị papa ha ka egwuru okwu chen ọkwana ya ga-eche na eze agwa nsọ ọ na papa unu ka unu chen ọ gịnịkwa n'ebe problem ushigbu ha sị ha ma eze sị na enwe ka ya ma na enwe ihe karịrị eziokwu. The truth wụ na ha ekwughị ihe papa ha kwuru. Ha tụgidere mpa ha ashị ha mere ihe mpa ha sị ha emere tụgide ha ashị n'ugbo ene based on ihe nefi ya na-ekwu ụkwana ihe ka Osogidi ọkpara threaten nna ya na gịnị ka ọ maara gbasara ọnwụ nwanne ya nwoke n'ọwa ebe a ka onwe ike nwe ihe ọ ga-akọwata gbasara nwanne ya nwoke ọ na-aka ya na ihe ekwupụta ebe kwupụtawala ha ekwupụtakọrịa amarụta esi enyere ya aka marụta esi eme ya nọrọ nga ka Osogidi ọkpara na-ebe ma ya na-apara aka n'ụkwụ eme ya bịa na-apara aka n'ụkwụ ya na-ebe ụkwụ na-atawashi ụkwụ na-agụ mmiri isi na-anwa pampam ka onye be ozudo pepa were ihe keshicha n'imi wee kwue na ebe ya gara na ya gwara ha dat na nwanne ya nwoke chọrọ iwere ihe nna ha denwere ha were kpofuo shi n'azụ nara ego. The man na Joyce ya dị sure ya si ya dị sure na ihe eji ekwekwere ya agaghị eji ala this number of years this whole time obiazie just like that onye ha ego na-enwe ihe oruru uwekwe na ego eji nara ala mgbe ahụ ọ tụpụrụ ha na were ala ha that it doesn't work like that. The man ebighị ya ọkọsi ya akọwa na ekwucha iwe na ya kọwa ya ekwuchakwa n'iwe kọwa ya na ya mahụ na nwanne nwoke ọ ga-eji rizọtụrụ ya ọnwụ. Ha so ka ị ga-aga akọwa ọkụ ikwe ekwucha ihe chọrọ n'otu ishiri chọọ ya kọwa ọkụ ọnwụ na eli ọ gịnị ka agbakọkwara n'ebe ugbu a kwa ọnwụ kwesịrị izu oke ọhịa eze jụ ya na ọnwụ ya kwesịrị izu oke kedu ihe agbakọkwara n'ugbu a na ya na ebe si biko gbaghara ya gwa ha sị ya ma otu esi agbaghara ya ihe emere ndị agaghị akwụsị na ihe ya na-eme na ọgwụ ka ya na-ajụ every morning ya na-akpọ mpa ya ka ọ bịa lụọrọ ya na-akpọ oku ihe niile dị involve n'okwu ka ha bịa lụọ na enwe ka ya ba enwe ebe ya ụtọ ọgbọ ole ga-enwe ebe ya ma ya ihe kwere na ọwa ji ili nna ya were na-ajụ oku nothing else na ọha ma gaga eche na mpa ha ele egbe mpa ha echenere ma echenetakwara ma onye ọbụla ọka na-atọchi taa ka esi buaghachi ha ala abụọ alaghachi ha n'ụlọ. Nwunye ya nọrọ nga buo ngwongwo esi ya na-agwa ya mgbe niile na ihe ọ na-eme nwanne ya nwoke ga nwere ike iri ji na ụdị ndị ụta ha anaghị achọ ha ịchụgide ha dị dee ha daruru ala ga-eso ha eru ala na ya na-agwa ya mgbe niile na ihe ọ na-ele ya ugbu na ọ gawara na ihe ha na nke dibịa gaga kocha akụkọ ebe akọwa ọkụ nwanne ya nwoke ahụ ihe o megara ugbu ka ya na ịga nga ugbo ene bịa elewe ya ọrịa 5 million naira o ketara na ala ndị azụgharị ala. Kedu onye ga-anụrụ ugbu a nwa nwanne ha nwoke ndị ahụ ewerele 2 plots nye dash for nna ya kwuru n'eziokwu kedu nke ha ketara ugbo eleke 5 million naira na oji nwe onwe webe o ji ega ojide ozudere iji ugwu ọgwụ ọ ya nwa ga-anọrọ ngara bịa lewe ihe nụnụnụ ya na-agwa ya mgbe niile na-adọ ya aka na ntị asị nwunye bụ ngwongwo ya ọla na naanị ọnkụl ya nọ ya sị ihe ọ na-emezi everyday ya gazie n'ili papa ya ganga doro oko bụ anwụ na-acha ya na-eti lọnji nwanne m lọnji nwanne m lọnji nwanne m pepa na-aga ele ndị jiri mbe na-akpa esi na ọnkụl nọ na ili mpanga ọ nọ nga na-ebega kemgbe ọkọta na-eti lọnji ha anụmụ lọnji ya gwa asọ obewe na lọnji ha ya lọnji ha kwana ka agbasaziri ya ke fụrụ afọ na fụrụ ya na ndị nwụrụ anwụ na okwu ya o nwere witi ndị dị ndụ ekili ala na ke fụrụ afọ na ọfọziri ya na ndị nwụrụ anwụ na-enweghị ya ma enweghị ya bịa ihe ma wụla ogu ya na ajụsara mpe na the rest 5 of them otu a ka ha niile nọ n'ọnụ ọnwụ
n'ọnụ ọnwụ nwanyị mba n'ọwa eziokwu ha mejọrọ ya na mpa egbuorie nna ya fine na unu lecha akụkọ enu sị na ha dizavụrụ Messi ka a gbaghara na enweghị ya ma ya ga-eme na enwekwe nnọọ ihe unu ma unu ga-eme enwekwe nnọọ ihe ụmụ unu ma ebe a ga-akpụ ha ọnwụ enweghị ya ga-eme na ọ bụrụ mpa ya revenge ọnwụ ya na gịnị ka ya ga-eme ya wụrụ mpakwukwu ya enweghị onye mmadụ ndị ka eji ha eji wụrụ ndị ka ha gara aga hụ aja n'isi wụrụ papa ha ya mmadụ wụrụ ogu ya na-ajụ ji ha ya amaghị ka eji ha eji ọ ya wụda ebe ekwu n'ugbu a enweghị ya ma ya ga-eme asịgola okelekwere ebe a ga-akpụ ha gị ugbo £1 ejiwo ego niile ha nwere ticha na hịọta ka ebugharịgokwa onwe ha bifo ya dị too bad ha niile gbotoro n'ụlọ ha ugbu ele ka atọ asị na o nwere ike ọ ga anyacha this month ka ya dị too bad ọdịla week ọhịa ọsị m bịa gbotowara ụlọ ụmụnne m ọta eshi butere m ya ka m si ebupụtara ya ọnụ ka eriri m ọnụ ọ nga ọha na m n'ọnụ udo dịrị ọnụ